So you wanna win in the comment section. No na comment. So a bank can no fear. Getting on from comment. I like how type Reggie may activate and comment. You see? I like how type Reggie here give Vulia from comment section. On na type with you. Imago na imago comment about what the tag yam na comment section. That from tag yam there. So more affair. Your task. My sister I get ogene. That was here touch. Buchidimma. I chop that touch, please. Elola we lola. Bono no birabel kelem. Ebian gata koshimesi. Bishop, I not talk I more than send my account. You know he bugoted them before. So now become send the reggae car. You bugot them now go but you don't look at sometimes in a comment section. Can you prove to me that no na local with a traditional video and picture? Yes. Okay, show me here on live. Bishop, what is she? Okay. I'm gonna take I'm about to say Ziggy. Shimu, you get with your closer, yeah. Bring it closer. Yeah, William, did I baranko? Okay, okay, let me be my home. Wow. Remove it, please. Okay, my brother. I've seen it. My brother, KB Shibata. That's in UK. Okay. My sister. Quebec one B. Nigeria, Lagos. Okay. You know Nigeria. Went on a UK. Yes, sir. And on my live stream came on with here. Yes, sir. Congratulations to you there. Now, let me tell you something. My brother, we were there. Etaria before get Lomia. Abala talam before I atasu. Oh yeah, Bapolante. Bapolante ke go me him to again. Bapolante es ne Bapolante. Abaka more lanti. Aba more lanti. Okay. Etaria before get lawyer. Bishop I takwara. Ya traganama. Get hu not nga he shige hu sha. Yes, I takwara. Get gama for that. Where? Yeah. All right, in there. No, do if you learn how to chile na kuna boy lawyer. I told that touch, Oga. I told that touch. You some say me again. The way for no na luna pa ala so chile kuna boy. Okay. I did on television here. Oh no, but got me jiwem guregu. Takoshi when they say na comment section guregu. Ega no mota harachu no nile. Nne, aya. Bagidi Ota. Ace, atom camera, atom no complete. Nire Ruria. Ah, put my boy, no UK, Bia Nigeria, Paranke. Oh, yeah, Bagidi. Ace, atom that touch. Oga, will you go to Akagelu? Ne Bagidi. Achomiki ununwa. Na oga weli akagelu. Ayanne. Make ihu ihe ga akụkọta ọnụ n'ebe ha am ahụ no. Oya oga na-ele anya ebe a. Oga, I'm not joking. As a bishop, I am. Madam na-ele anya ebe a, I'm not joking. Madam mecha anya. Dikikere nke Chukwu okike abịa ma aja ala Igbo. Ije dị ka egara. Mola no is eba hegradi. Wo mo megide wo mo ike. Wo mo jo wola wo. Ihe wo soro ya woro mo owola na adịghị mma. Oga ahụ na abụ anya. Mo so gigi ije edi ga-ekpochapụ mmụọ dị ụta ahụ. Nwa ga akọ gị, ị ga-amụ nwoke mụọ nwaanyị.
site n'ụbọchị taa. Aha gị? Chidimma onye? Ogbonna. Ekie mụ no nwa. Nna ngwa bie ya ehu once from ukwu. Nna bie ya ehu ịma ihe ekie mụ no nwa. Ekie mụ no nwa. Spiritual and physical. Ebe unu nwetara onwe na ebe. Nna weli aka gị, I'm not talking. Ebe unu nwetara onwe na ebe. Kuru unu nwa unu lama. Ejima abụọ. Ise. Kena nwanyị. Ejima na ike. Ejima na orie. Ejima na afọ. Ejima na nkwọ. Oberegbu unu gbuo onwe ha. Isi unu aga atọ na mba. Nna anyị ga-aga obodo oyibo ị ga-enwe disappointment ihe akwa ga-emere. Bọọla nwunye gị gara na mba, nwunye gị gbaa n'iro, mmụọ nọ n'obodo gị, mmụọ nọ n'obodo ya, gbaa ya ụgwọ ya, ya enyenwekwu ya nsogbu, ya chụwakwa ya. N'aha Chukwu okike abịa aba. Ndị ire aga ahụ unu. Ndị ntọrọ mmadụ ha ga ahụ unu. Ka anyị sikwa ya ka o rere. Ise. Congrats. My brother, Allah ha gị. Mụ bụ Nnamdi. Mana my TikTok name Salaki. Your TikTok name will get Mr. Salaki 22. Salaki. Salaki. Come type on a comment section. Don't worry. Oh my boy, I got to Magana. Don't worry, don't type it. It is sharp. Then now listen. Negemonte. Or what advice can you get again or it again happen? It again happen. Otele now. You tell Lati now, and you have fresh marriage. Marriage and about total. Marriage they bad, they cool, they sad, they sweet. How will later on one on a marriage? Marriage ain't not together, drama, ogma kushinaka. Nena no man ahead of the family in a pure lie. Marriage ehorona, no wala ishi, dumakogi shinaka. No de lama, dumakogi shinaka. Owo ihe ọwụla ịhụrụ ga-echọ ka ị ga-eteche ka inyotecha buru ya n'obi. Ịhụrụ ụmụ nwaanyị ọwụla imitere na TikTok and ndị motivational speaker ha ekpughe m ọ na-akọrọ dedededede wefukwa ntege mkpa ọwụla ife siga na marriage ebukwela ga ega online burukwu ya gakụrụ nne di gị ụmụnne di gị ikwu n'ibe gị wo ụmụnne gị nwa ihe ọwụla family gị na-aga asọfụrụ gị onye aside agakwa asọfụrụ gị enwekwe mgbe ị ga-ahụ nwoke a ga-efilo na ọ dị holier than every other man buru ya n'obi gị nwa ịhụrụ ọtọ gị ịlụkwala di ịhụrụ ihe TikTok ga-epụta chachacha ewo topic ọwụ life ọwụla ịhụrụ ga-ebanye avoid it. Choose one particular place ị ga na-anọ. Ada m enye gị advice na agwa gị kpochere ị gagidesi dị na ego asịrị nwaanyị asịkpa gị onye asịkpa gị buru ya n'obi. Your own is finished. You are lucky. Ma Mmadu ole bịara na this platform na-abịa na boss here na ahụbe di lụrụ narị amara Chukwu okike fụ onye na abroad gị nọ Nigeria nọ na comment section your man agbagote elu naanị typing typing APK your typing were gị all grace ịma akpa mma nke m shi ya eleghe gị ịma akpa oke mma like that ị ghara ifilo na ịma gbolo onwe gị. I'm telling you now we ihe ọchị so kelewe Chineke na-efere aka my sister ferewe aka ferewere aka oyori pai pai oyori popo congratulation. Thank you, sir. Thank you. Oga ebe ekwolu ugbushi nwa enidiri my own mmanya iji lụọ nwa n'aka m because ọmụ awụ onye aka ebe so far internet is concerned ọmụ awụ onye aka ebe my right. Yeah, Bishop. ọmụ awụ onye aka ebe internet onye aka ebe ọwụ nke village when we talk of social media ọmụ awụ onye aka ebe unu. Congratulations. Thank you, Bishop. Yeah. But Lanya, okay, send them those videos. He sent I'll push it on air and I'll post this one as well. Congrats. All right. And then they have a question on my church or job. When I need hand bag now. Yes, sir.
ọgwụkwa ihe ọbụla gị na-adịghị mere gị kọwara enyi nwaanyị gị enwe friends a na-abịa ekpogoju n'ụlọ ọ ga gị nwee iwe oke enyi ọgwụkwa echi gị mewe pati ndị enyi na-abịa enwekwara otu nwaanyị gị enyi gị nwoke ga-esi gị nyụọ mamịrị nwaanyị gị ahụ na-amụ ya ka nke gị ya anya atọ nga ahụ nwoke ahụ mee misteki tee ya ihe n'ọnụ ma ọ n'anya ya atụmakwa ya mee nọ ya take note ọ ga enwekwa enyi na enwekwa enyi wee enyi na enyi gị wụrụkwa nwunye gị na mma gị na mpa gị. Confirm, Bishop, confirm. Una ahụ na ya ịbịa nga m sị gị pụwa tapụwa active MC Bishop ga-ajụ common power tapping arụ na ahụ common power tapping enwe m so nye m gị arụ na ahụ they about 7 of them 7 and this one they have been writing me abogote m ha reply him one day I was touched my one write up caption I got my husband through your live stream. I will ever remain grateful. Say yes, yes. I no talk. Mba nranga mpogote gị ga-eche na ngwu ga-egwuregwu takosimeze bọọla mkpogotere gị play with me joke with me amakwala from echi ọchị mgbe anyị dị ntakịrị nwe ụdị egwuregwu anyị na-egwu oro ma ga hide na akọtị meda anyị abịasịrị m hide na akọtị na hapụ ya maka na amụ ya na-asị m na m metọwa ya nwa aka m si ya my mommy will flog me ọ wụ ụdị egwuregwu aka m gwuge nga if you like take it for granted. Active MC Bishop yim chọrọ na type here. Yes, sir. Sorry. Achọ m ọchị n'ọnụ gị biko. Achọ m ya. Emere that na itorube for this interview biko gbatuo. Ịdị afọ ole? 23. Ịdị 23. Yeah. Ka ihe mere ndị ji agụ ugbu a? Amaka chọrọ m ịlụ. Ele ihe o ji agụ anụ gị, ele ihe eji chọ ịlụ dị ugbu a? Oh, yeah. Enwe iji ọsụchọ ka ọ wụrụ na di bịara alụmalụ. Enweghị reason iji chọrọ ịlụ di. Ị ka n'ụlọ akwụkwọ mahadum? Ị ka n'ụlọ akwụkwọ mahadum? I'm finance. Gịnị ka ị gụrụ? Business admin. Business administration. Ele school na ị nọ? Federal Poly Naked. Okay, what is business administration? Wapụta ihu gị nga Chineke agbaghị ọkụ onye mere ilu dị na amaghị okwe na alụwadị. Wapụta ihu gị here. What is business administration nwa bingo? Oh, am I here business administration? Get akpa amụ. What? Hey, Granat, man, techa na itecha gana before I wear camera na. If no, he get you bianca again with daddy. Fakamarishi, you put that in Ipurinishi, clean that hitre no, my bingo. But I'm going to clean everything, clean a. Take out a head with any sugar. Onye yakaya. I am Terenan Bishop. Ranga be at the Tahia case said that I'm the person happy with Greboke with Ram camera. Wapakalishiga prostate and the world gas threat now. Braga be Mamoka. I'm not going to here when I'm Pamparia. Akwiham Boge Bianga. Akwimani Holamanga gave you have to Mungadiru. I had to wait for Nana like a billion to get Laramas.
ọfụma this girl. Lazo nwa ha ka aka odo ha ka remote control. Bufu oche ahụ gị lara ma nwa bingo. Enyi asị gị kwụrụ front nwa yiri furniture kwụrụ front Chineke agbaghị ọkụ. Enwe ihe gbere ọnọdụ a ga-egbanyụ ya. Gbanye nete na egbere ọnọdụ a. Gbanyụ TV, Chineke, this girl ahụ dịkwa gị. Enwe TV na-ekwu okwu dị a. Mba. Enwe TV. Mgbe ị ga n'ọkụ. Tọnụ azụ gị. Gaa front. Lele, adaka enwe. Basta mepe tokwu ga mepe ụkwụ gị ka ịkụkọla tachara ọnụ na adịghị nga ikuku baga. Facha m ụkwụ nnọọ tele nwe. Depụ ọkwara ahụ nnọọ ka keke onye keke na-ata. Lewa anya na wọl ahụ ma bingo. Lewa anya na wọl ahụ. Sama ma mpaghọ onye plọmba. Kwa ahụ ndị ọrụ ya plumbing work. Branga bịa egbugere m oge hie. Bịa were fọnụ gị. Esh, wepụ ihe ahụ na rekọdịn na. Ma ọ gị were fon ahụ jide n'aka gị now. Jide fon ahụ n'aka gị. Tọnkọ hịa kọm bịa awa m isi hịa. Akpụda. Kwacha ahụ netwọk MTN SIM card ka bịa nga bịa na-egara m. Bịa egbugere m oge. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụọla. Nna gị ọ nwụọla? Don't know. Ana m anụ my voice. Know my voice m ga-ebutu gị. Ịma na ihe anọ na recording wepụ ya. Know my voice, I'll bring you down. Ọ nọ na recording. No echo again, m ga-ebutu gị. Ọ bụ ike network, ọ nọ na recording. Enwe phone ọbụla nọ close to that place iji na-record nna anụ myself. Gịnị gburu nna gị? Accident. Heu. Ọfụfụ gburu mpa gị ka ọwụ ọkada. Ama m asọ na accident. Ọ bụ driver. Ọ bụ driver. Asọ accident gburu ya. Ama m ihe gburu ya. Ịma ihe gburu ya? Ma m nkwara ma ọ tipa. Ama m ọ tipa onye ntị. That means ma onye nna gị wụ. Ọ driver. Ọ na-anya moto. Ọ na-anya. Okay, mpa gị wụ onye ọkwọ ụgbọala. Family onye accident na-eme na echi. Iwe onye ebe? Imo State. Ebe n'Imo? Awọ mma. Ebe na awọ mma. Ugogu. Ha? Ugogu. Ebe na Mgbo. Oblofia. My sister, I know myself. I'm hearing that echo. But only the ready gave me for this interview. I'm hearing myself. It is serious. I'm not recording. Come get back. Sir, yes, sir. Come on, you will ever back up and you have called to Mungadero. Yes, sir. I try not touch for you. Do it for that. I'll get you talking last. Last of my last of. Tanwa. Ya were phone oge. Ni wanya ebe? Imo State. Ebe ni Imo.
Isi ala mba no, ugiri isi ala mba no. Ebe na ugiri isi ala mba no. Oka ugiri isi ala mba no. Iji ụmụ ole? Ofu. Iji ụmụ ole? Ofu. Oya were aka hichaa ihe hitere n'ọnụ. Were aka ka hichaa ihe hitere n'ọnụ. Ebe Bishop. Enweghị hitere n'ọnụ. That means the phone guy, that means he hitting guy who feel that for Mamma Yehuta. I took that touch from you. I took that touch from you. Bishop Ananam. Where if you tamu when gap on a retire single mother while they want to fit them tire. I sing them you chile capo. What that mean, Bishop? I sing I took that touch from you. Bishop Ananam na. Kwa hundere mama putu pianga kwa mse mwe feel to tire. Retired but not tired single mother. Mwagre kemro. Why? Onye to wara gi me. Oh, okay. Onye be. Onye Igbo State. Okuru ugwu ishigi. Olo. Ele ihe ọ gwara gị ji kwere gị boheri Otele na-eme with condom. Ya gị take it. Madam, what is the problem? Can we shot it's false. Can we shot Bishop is here? false. Ele we shot Bishop. here. Bishop, sorry na Uzola. Sorry. Take kwari hu Habakkuk. Give me ngabi atakoshikre beze. Akuru gwi shigi gị take ene ko wele ihe gwara gị ji kwere iji mee Bishop Arepu. ị na-ekwuli okwu n'Igbo. Ele ihe mere n'iji take ise Mse false. Okay, abara gị n'ike. Ndo. Na n'otu onye bara gị n'ike at what age ka abara gị n'ike? 19. Chai. Ele ihe gị gakwara ya abaghị n'ike ọ n'ụlọ ya ka ọ n'ụlọ gị? Agaga m n'ụzọ. N'ụzọ kwa. Ihe ọcha kọwa abalị. Mgbede. Lelele otu o si ba gị n'ike enwe onye jidere gị enwe onye hụrụ ya. Bishop, ụzọ m si na-alaga echi m ihe a mgbede na aka mgbede na-alaga. So, amụ a na-aga yi na friends ya so na-abịaga n'azụ ama mgbuche m adị ya. That's what happened. Ele nga ọ mabara gị magide gị baa gị n'ike ọ n'ime ọhịa ka ọ n'ụlọ ya? Na mkperịta ụzọ m si na-alaga. Ọhịa? Abaghị n'ike kwụkwụgide gị aka n'ọnụ. Ha dị ole taa gị n'ime ọhịa ahụ? Ofu. Na otu onye tara gị ndị kọsa sị ka ha detụtụ ọnụ. Olo. Ndo nna. Ndo nno. Eme onye nna nwa gị ewu. Olo. Ndo nna. Thank you. Retire single mother. Eji mbagide taa n'ime ọhịa. Mere ọmaghị onye nna nwa ya wụ. Onye tara gị mgbe ọ taga gị mpa gị na mma gị ele ihe ha mekwara mgbe e tekere in. Papa nwụrụ na amadị m onye mpa m wụ. Ema ahụ nna gị. Nna m nwụrụ mgbe m rere ntakịrị mgbe m na-eyi. Ndo. Thank you. Gịnị gburu nna gị kwana onwe onye kọrọ gị? Enwe onye kọrọ m. Nwa agbọghọbịa na-amaghị nne ya. Ele ihe ịrụ akwanụ? Nrọgara mmadụ as an office assistant.
Na school, university or primary school? Primary school. Kebish now what time? Lagos. Imelele lembo. Mba. Iwo ya brono. Ha, Mba Bishop, Mba o. Otele ojako oko. Mba Bishop. Iwo onye ohi. Mba. Kemgbe ahụ abagidechara gị bata gị ele nwere nwoke ọzọ ị nwere n'obi ọ ị nwere olileanya na gịnị aga na-akụkpọrị Olo. na family shi ya pụta nwere onye ara agbaga dị a Olo. gị nwee ekuga ekubi ije di Mba. Nwa last born. ụmụnne gị ọ dị ole Hari atọ. ị mara ya eshi Ọfụma. mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa Bishop akwachiri m ụzọ akwachi kemgbe ihe ike mere m akwachiri m ụzọ. oke kemgbe abagidere gị ịkwachiri ụzọ mana mgbe ahụ ị na-anyụ enyụọla mbụ gị nweta mgbe ahụ ataga gị enyụrụ anyụ mgbe ahụ abagidere gị ike taa gị Amadam Bishop. Awadị m gwọtara agba ha ama m. ya don't know. Thank you. Otele akpara n'ike na-amaghị ihe wọyị na-anyụbeghị mbụ genotype gị AS. blood group gị O positive. kpọọ nọmba gị 070 6927 6499.